ka m na-akpọ omemgbe onyiri dike omemgbe onyiri dike ike n'onwe ya na-ekele m omemgbe onyiri dike ekweme onye eze ekweme ebube mbara eze ka m na-akpọ Chukwu onye eze ekweme onye eze ekweme agwọkwa ha ihe dị ebube Chukwu onye eze. Akwụkwọ Luk isi mbụ amaokwu nke 17 wee kwuo n'ihi na ọ dịghị okwu ọbụla si n'ọnụ Chineke wepụta nke na-aghaghị ịdị ire. Akwụkwọ Jeremaya isi 29 amaokwu nke 11 n'ihi na m onwe m maara echiche niile nke m na-echere ọ bụ ihe si n'ọnụ Jehova wepụta, echiche nke udo ọ bụghị nke ọjọọ, inye m n'ọdịnihu na ntụkwasị obi. Akwụkwọ Matu isi 19 amaokwu 26 na Jizọs Kraịst lere igwe mmadụ ahụ anya sị ha n'ebe mmadụ nọ nke a bụ ihe a na-apụghị ime, a pụrụ ime ihe niile n'ebe Chineke. Kraịst wee kwuo n'akwụkwọ Jọn isi 19 amaokwu nke 3 ma ọ gwụsịwo, mmehie gị agwụsịwo, nrịanrịa gị agaghị n'iru gị, ọnwụ ike na ọnwụ mberede ogbenye gị akwa na iru uju gị niile agwụwo. Were onwe gị n'aha Jizọs Kraịst. Ngwa bịa ma gị ka m nọba ebube ndị eze olu na-ekele onye isi ala gị ka m nọba eze ndị eze. Ikuku amụ n'ọnya gị ka m na-akpọ esoro mara ụzọ bụ aha gị ya wee oge ọgwụgwụ onye isi agha. Nrịarịa ma ogburuwo ya laa, uju ma ogburuwo ya na enweghị ego ma ogburuwo ya laa, ọzọ pụtawo. Anụ onye dị ma ogburuwo ya na amụghị nwa ma ogburuwo ya na agaghị ogburuwo ya na onye isi agha. Omemgbe onyiri dike, omemgbe onyiri dike, omemgbe onyiri dike ezi Chukwu ọma. Omemgbe onyiri dike eze ndị eze oge ọgwụ elu ngwa. Omemgbe onyiri dike ezi Chukwu ọma. Ekweme onye eze ekweme ebube mbara eze ka m na-akpọ Chukwu onye eze. Ekweme onye eze ekweme agwọkwa ha ihe dị ebube Chukwu onye eze. Ana m adọrọ ike nzọpụta, ike agwọmọrịa, nnwere onwe na mbuli elu site n'ike mbilite n'ọnwụ nke Jizọs Kraịst were na-enye unu ekwensu kere agbụ n'ụzọ dị iche iche. Site n'akwụkwọ Matu isi 15 amaokwu nke 3 ọtụtụ igwe mmadụ ahụ wee bịakwute Jizọs Kraịst, siri ndị ngwụrọ, ndị isi, ndị ogbi, ndị ọrụsị na ọtụtụ ndị ọrịa dị iche iche tinyere onwe ha wee tọba ha n'ala okwu Jizọs Kraịst, wee mee ka ahụ dị ha ike. Akwụkwọ Matu isi 4 amaokwu nke 24 akụkọ ya wee jezuo na Siria dum, a wee kutere ya mmadụ dum niile alụ na-adịghị mma, ndị ọrịa dị iche iche na mkpagbu dị iche iche, mmekpa ahụ dị iche iche ejisi ike, ndị mmụọ ọjọọ ji ha na ndị onwe ha na-eme ka anyị ghara ịdị ha mma, na ndị akụkụ ahụ ha niile kpọrọ ọnwụ, wee mee ka ahụ dị ha ike. Ebe ọ bụla nke nsogbu na nrịanrịa ji gị aka site n'isi ruo n'ụkwụ na nke ukwu na mmejuru niile, ana m adọrọ ike si n'igwe ma na-ekwubi okwu nwere onwe were nye unu site n'ike ọgbụgba ndụ m na Jizọs Kraịst. Na akwụkwọ Matu isi 14 amaokwu nke 14, akwụkwọ Luk isi 4 amaokwu nke 14, na akwụkwọ Luk isi 6 amaokwu 18. Were onwe gị ka nzọpụta nke Chineke dịkwasị unu niile n'otu n'otu n'aha Jizọs Kraịst. Amen. Nọ na-enweghị udo kpọkwa ya, nakwa ọrịa kpọkwa ya, oge mma kpọkwa ọ gaza gị. Mgbe ike gwụrụ dibịa kụwa, olileanya gwụ n'ụzọ gị, ụzọ gị niile were mechie
ka Chukwu jiri bido ọ dịghị ihe ka ọ na-apụghị ime ọ na-agwọ ọrịa agwọ n'ụzọ ya ọ bụ otu ụmụ ijere Chukwu ebugodogi ọ nụrụ akwa nwa aza ọ nụrụ akwa ego ọza ọ nụrụ akwa ọrịa bịa wereze anyị n'ekpere mgbe ọ nyere dike eze ndị eze gị ka m na-akpọ mgbe ọ nyere dike ezi Chukwu ọma mgbe ọ nyere dike ike n'onwe ya na-ekene mgbe ọ nyere dike ezi Chukwu ọma ekweme onye eze ekweme ebube mbara eze ka m na-akpọ Chukwu onye eze ekweme onye eze ekweme akpọkwu aha ihe dị ememe Chukwu onye eze akwụkwọ ndị Rom isi 4 amaokwu 17 ruo 18 ọ sị dịka edewere anyị n'akwụkwọ nsọ sị nna nke ọtụtụ mba ka m meworo gị n'iru bụ ihe si n'ọnụ Chineke wee pụta onye na-eme ndị nwụrụ anwụ ka ha dị ndụ ọzọ onye na-akpọkwa ihere adịghị ekpuri onye kwuru mgbe ọ dịka olileanya adịghị ebe ọ debere na olileanya onye gwọ nna nke ọtụtụ mba dịka ihe polisi dị otu a ka mkpụrụ gị ga-adị akwụkwọ ọnụ ọgụgụ isi 13 amaokwu 19 n'ihi na Chineke abụghị mmadụ ka ọ ga-ekwu okwu ha maọbụ ọ ga-eme ihe o wee ghara ịbịa na mmezu atọmunu na agwụ niile kere mana ihe ma n'ime mmụọ okwu ndụ na nzọpụta niile ndị a mezuo n'isi amara na udo nke Chineke dinyere unu n'otu n'otu anaghị nke nna nke ọgbara na nke mmụọ nsọ ụmụnna abịa soro nkene ndị enyi soro nkene ikwu na ibe soro nkene na Chukwu okike emekwa n'elu omekwa anyị ọzọ ọgbọ ya gbọkwa anyị ọzọ Chukwu ogbokwa anyị ọzọ Chukwu ọrụ ebube n'obi idemide ji ndume idemide ji ndume idemide ji ndume idele eze nne ome ka nna ya Jizọs ome ka nna ya ezi ihe anyị ome ka nna ya Chukwu ebighị ebi ome mgbe ọ nyere dike eze ndị eze gị ka m na-akpọ ome mgbe ọ nyere dike ezi Chukwu ọma ome mgbe ọ nyere dike ike n'onwe ya na-ekene ome mgbe ọ nyere dike ezi Chukwu ọma ekweme onye eze ekweme dube mbara eze ka m na-akpọ Chukwu onye eze ekweme onye eze ekweme akpọkwu aha ihe dị ememe Chukwu onye eze